ebe anyị bịakwa wee kpọọ m si na o jekwere na nkebe nwaanyị ahụ ji die wee na-akụ aka si anya pụta o wee na-echi ewonụ si anya rapụrụ ya di na ọ ga-ebidozi mebe ọfụma a na-eme di esi n'ụlọ ahụ pụta wee si ya kedu ihe ọbịa ime ọ si na ọbịa ịkpọrọ ya o wee si ya biko ya na tabazi ya na ọ ga na-eme ọfụma na ọ ga na-eweta ibọngị o gwere di ya nkwa ọtụtụ ihe ịma na student finance bụ nnukwu ego ọ na-ebuko na-eli o ji wee bidozie na-eme isi ike so student finance 1 child care 2 fancha bụcha nnukwu ego ntukwu ego ma ego ndị NHS bụkwa nnukwu ego a na-akwụ na ị na-agụ nọọsịn so okwukwe dị ya nkwa si weta akaụntụ nọ na akaụntụ dị ya ka a ga na-akwụnyezi ya bụ na ọ ga-emebezi ọfụma ya biko gbaghara ya so di ya wee necha anya wee bakwa ụlọ ọzọ o wee techaa aka o wee nọrọ ebe ahụ o wee techaa aka fa wee pụtazie ka fa jebe ọlụ ya na nwaanyị jidezie aka na-abụ o wee na-amakụ di ya na-ejide di ya wee kụchapụ ya aka o wee gbuo ikpere n'ala wee jide di ya aka n'ọkpa di ya wee gbaa anya ọkpa wee were ọkpa gbaa anya n'ọnụ si anya rapụ ya aka na ego abụrụ everything o wee na-epe na-achọ ife ntị o wee bịakwa kpọbakwa m ọzọ si m soro yọkwu ya badi ịghọtago ụmụnne biko soro unu yọọ ya biko Kennedy ihe ga-afụkwa ya ka ọ gbaghara ya aji ụmụaka nwoke na-abụ na ofu nwaanyị nke aka anwụta akwa nwa ọbụla ọ sị na ọ sị ya ịmụla na nna achọ gị otego nchọba di iwee tụfuo m wee tụta ịbịa ngwogori ọzọ mba na ọ dị ozi pọsịbụl ịghọtago si o wee bụrụ ihe emeli o wee na-eti ọ na-asị ololo chukwu ọ bụ ka nsi je nya bụ na ihe ọ chọrọ bụ okwu di esi anya kwa iti ọlụ okwu iti ọ si anya jebekwa ọlụ ojebe na ọkwa n'ihe a ka ọ chọsi unu biko kene unu tinyekwe n'ihe ọnụ n'ihe nke a karịkwa anya ndewonu afọ m bụla ọlọ nneka ijelens gbado anya n'ihe ọbụla ị na-eme ịnụ ọdị gbado dị gị anya imenye ka ọ bụ maka ọ bụkwa onye ọzọ atụtụ ifuki onye ọzọ atụtụ onye ọzọ tụtụkwala ezigbote ntụtụ kedu ihe a ga-emekwe n'ihe nke ụmụnne ka emesịa